Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agbafa gbaghafa miri emi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. Answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu eji wee bịa bụ ịkọwa maka onwe m ọfụma. Ọtụtụ ndị mmadụ na-ajụ why nji go by the name ancient high priest. I will explain in details. So please stay tuned. Ka ihe mata maka ihe mmadụ amarọ karịrịa. And the malum, now this particular name was not given to me by any man. From na mmụọ, ihe mmụọ kpọrọ m. Yes, I will explain. Now, but before we dive into this explanation, important announcement. Upon able child of the temple, Echefuna, na annual festival this year, bona September 15th. After I know you open child of the temple got participate in here. Whether may I be my name, a chat on WhatsApp, can why he goes to the Quadonia festival. Yes, because of Echefuna, I die took 1K this month. I've been in but Saturday I got Chicotia. So under the Suyan and Yabaja, they want Chicotia and their WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies on social media or TV. We don't necessarily know why we're here. But you never know where. God can joke and go out again. I want to introduce you and I to the God in the temple to Aja God for could be opening in the all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consultative. Yes, I wanted to test the issue and he gave me a chat on WhatsApp before I had 3 prayer requests. Then make token donation each way for the Haja, the Saraka. Then my WhatsApp number on my screen is 0805783772. Now, here you can go again. We have Basalo Mungum. Here Basalo, my personal life, weaving a mystery to me, myself. Mana more they choose or not or they choose, we don't in creation. And most times more you choose again, a man and more choose because you will still operate in this gospel material as a human being with even your flaws, with years ago keginine. And this will cannot make more not to use you. From imperfection, more than a phenomenal kike. Kegabo. Kegabo. Magana more kelege. Nyagi more dienu bidon or momoge. Then whatever engage one mother cannot stop that. Now we have made we say. Take my messages, leave it, and it shall be well with you. Stop looking at Moa as a mother. I don't want to get the perfect, I don't perfect. Mana, I want my kid Josia. More than when a Josia. Yeah, solo, he had Nagwagi. It's not as I'm the perfect. But more my better had to choose Maki Josia. Adam Otubos, name meditation. Because I believe in prayers, I believe in meditation, I believe in spiritual exercise. And that is why I keep saying it. No, if you are prayerless, you are powerless. And my queen kusi keke di better. Ogonogon dumnine. And may have been doing better. It don't mean despite my imperfection. Yes, even when I was in Brocosre, Marian societies in the Catholic faith, even Catholic charismatic, do a better here the madam. So when spirituality, when I was seeking, I went into so many religions, seeking for the truth.
ba agbọrọ n'oge oke ije ozi m rubegoro mana echetara m ozi eziri m about last 20 years when one of my younger sister wanted to see one seer at Onitsha, or there precisely one Yoruba woman. She was a seer. Then I just for seer makake sinki and just eduga. The woman now turned towards my direction and they told me, Niama na mma na mbo nya kpọrọ ọlụ mana na oye do anya that time na oge ọrụ nruo na ọ ga-apụta ihe. Ya ga-esi n'aka m tọọtụ ndị mmadụ na-agbụ. Ozicha ozi a abụrụghị ihe mma. That time ọ na-ezi ozi I'm already a charismatic member nọ na intercessor. Then bịa na Bible site nọ na prayer warrior. So mụ na onwe m anọgo na ndụ ekpere already. So mụ na onwe m mgbe ọ na-ekwu nya bụ okwu eche n'ebe ha ka m ejedebe. Ma to cut the whole story short, at a time onwe oge oruela I began having this burning desire to seek for higher knowledge. So, I went to so many religions, you know, Pentecostalism and the rest of them. I read so many books. But when time comes, I'm an ancient high priest. Makana na mo onye nchụaja gboo mana kita na mba ejekwa ozi dịka onye nchụaja na onye mgbasa ozi mana na achọrọ ka m jee na ntọala bido na ntọala Igbo agbọrọ Igbo spirituality ka m wee mụọ ihe niile gbasara ya bido na from the beginning to the end na-enwere reason eji chọọ ka m nwee nya bụ knowledge ka ọ bụrụ as a stepping stone mmeji wee baa into spiritual consciousness and believe in me to I can see. In fact, ebe nọ kịta ọ bụrụ ebe mma bụ m nwere ike nọ in last 5-6 years mana na afụdo na Chinefo my spiritual guide will be leading me na ebe ha chọrọ ka nọ. So ngwa ọrụ Chukwu ji wee kwalụ gbara m ngagharị but ihe mmadụ ebu na onye m na-eso siri ike na aka ji m ụkwa aka siri ike. Otu ụbọchị ka m na-eme meditation wee sị m mụ nepụ anya wee fụ the place of worship anyị na-alụ kịta. I said na this place of worship ga-abụ ebe spiritual fountain of grace for people ọgbọ na-abịa n'iru na m ga-agbasa ozi a wee nye mba dum wee gwazie m na ihe ndị ọzọ m eji wee je ozi a from time to time na-aga na-egosi m ya. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ihe ndị na-egosi ọtụtụ ihe ndị egosigoro m enwere m ike ireview ha niile at once maka na ọtụtụ ndị mmadụ ama aghọta ya. Ụfọdụ nwere ike iche nọ mpako. Therefore, I'm trying my best to be releasing it bit by bit, and I'm trying to give some of those words na ihe m fụrụ na ihe mmụọ gosiri m na-etu mmadụ ga-esi ghọta ya because amara m na ọtụtụ ndị mmadụ na-esonyere m ọtụtụ nwekwana ndị bụ new adherents n'ihe gbasara Igbo spirituality. Ọtụtụ nwekwana ndị ka nọ n'ogo dị ana ụfọdụ nọ n'ogo dị elu and so on. So and that's what to mess we carry everybody along. Onye abatala some certain messages again m achọwa m okwu yiri nya bụ okwu n'onu be anyị mmeji m kowe ya ka ndị be anyị wee ghọta ya. Ụfọdụ ndị mmadụ wee ga na-asị m, are you a priest? Are you a pastor? Are you a dibia? But the simple thing I will tell you is that I'm a priest by calling. Apart that, is a typical dibia, not a village born. If you go to a temple, the way we do things is far different from those ways the dibia village dibias here. In my teaching and in reality, we are different because we are not here for the same mission.
But I'm here to guide Igbo people and our people to higher consciousness. Man, all gradually, I'm here to help my people, to liberate my people from ignorance. And it changes some certain mindset and certain culture and some certain teaching. Igbo spirituality cannot be achieved one day. Makana go one, we go to. Those people know some of them like last 6 years ago, last 7 years ago, we agree with me that now everybody changes. Yes, to a more and they to a more and don't want to hear more goes may reveal better. However, here where the Benjamin why can you demo? Book I didn't wear I didn't wear not so many things. So many things we home. Abraham Makusi Netua. Yes. Opportunity Maha will be revealed in the book. Man, know thyself. Oh, never guess what you me. Or to you me. I could do the word of mouth because this truth is for people and seekers only. For those people that are actually longing and yearning for the truth, go and look for that book, Man, Know Thyself. And I can tell you, more volumes are coming. Yes, but I can tell you, everything about me, my existence, and what I'm here to do will be revealed in years to come. Keep following us, keep joining us, but note, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite is different from that your typical Dibia you are seeing in your villages. They are not the same. Yes. And my teaching is very unique in Odia. Ekwe am naked in a better. Abu more than a better. Or to turn down than I would agree with me. Near Basada better. But I do why on what on them matter. To lead the people, our people, to higher understanding of spirituality. Let me stop here. If you have any question, you can still chat me, or you can still visit the temple for one-on-one interaction. My number remains 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem no di ihe siri m ike. Ke Chineke na-abụghị ezigbo ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu keep me be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Yagazi, go drone.